Obodo a gana ma nkọrọ ụgbọrọ nwanne m nwaanyị. Jizọs, mgbe ị na-agụ na ka ije, mgbe ị na-agụ n'unu asị obi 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 kwere gị ka ndị bụ obi ekwe ịkụkọrọ. My sister, ife mesịta kịta adịgodo mma na nwanne m nwaanyị. Ife mmemme kịta nwatakịrị na ka o iche bribe iche iche mma ada ka ndụkwa na nda. Nwanne m nwaanyị, ichere ichere mma ada nwa obi ada ada. Akụzi na akụkọ bembela. Jidegodo ego a, jide ego a, were ya jee kụọ. Oke eche bribe with two by shut up, shut up. Money n'aka mụnwa, mechie ọnụ by two mpe ekwe anụ first. Asị m na-etichagoro gị first, titọrịgoro gị mgbe ịkwetagoro na ọ na-eme first. Hey! Nwanne gị nwaanyị gwara m na ọ na-akwụpụ ụgwọ ụlọ na landlord na-edisturb ya. So to avoid further embarrassment, ndị side ya ka m wetara ụlọ 200,000 ka ọ bụrụ my own small contribution, yatago, ka m wee kwụọ ụgwọ ụlọ. Ihe akarịrị ife m na-eme ndị mmadụ, o wee bụzikwe ndị nke m. Eh? Biko, just manage, eh? Brother, nwa bụkwa ụmụazị. Ịchọ nkịtọ ya, nkịtọ ya, nkịtọ ya agbagotego azụ ọ na okwu. Even mma ise fi mana mpa ya ngwo chọ ngwo gị mmanya ọrụ ya ịtọ. You're funny. O rubere ụdị a, eh? I, baby, I'll call you. She will call. Nwaanyị nwa kwesịrị ịkpọta akpọ. Chukwu gọzie gị o. Ọ ya abalị gị ịya dị ka echi echi ada agwụ. Otuto nke ikene so ị na-anasị bribe otu a. Chọtọ ọgwa gị ihe a bribe, ihe a ihe a bụrụ price ka akwụ, mana ịmahọ ịmara ihe ka alụ gị nwa kịta igbo bụ n'ihu ụlọ akpa gị, ụlọ akpa gị. Ọ bụ gị ịfọdụ anya ọkụma mma atụ bịa ime ị nọrọ ebe a na-eme ya. 200,000. Jesus.